onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigadio fọndambaki ndị oche eriadio fọndambaki fada sikala aka ogori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agaba mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ka anyị dobiri ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya yes abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi ma lụkwa ọrụ mmụọ dị iche iche excuse me sorry for that distraction yes maka ndị ọpụta abụ izi ha na-afụ ma abụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi nwekwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer my mission is to help people live better life n'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ more you should know about negative energy and how to avoid it. Part 2. I kụziri part 1 ya yesterday. So I'm going to watch your yesterday topic. Please go and watch it. It's an eye opener. Today, we will tell you more you should know and what you must do if you really want to be successful massively in this gross material, this universe. This world of matters.
mana before ngara iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebidokwa June 6th. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ndị na-eso na ya bụ aja amadugo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request. You make donation token to the account number. You make donation token to the account number. Then the chat am na WhatsApp. Can you give more information you need in order to be booked? My WhatsApp number is 0805 7837 672. I repeat, 0805 7837 672. If you want to chat me and you are from outside Nigeria, don't forget to add +234 805 7837 672. Thank you. Aja mbunye enu, aja ịpụta ihe, aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ enu. I another show testimonies. And this time, you can join the group sacrifice anywhere you are, all over the globe. And double na echikoti na 19th, which ebudu mesaraka to ajadi echiche to entities of powers in the temple. Then I got continue now go for the show no need to run one. Like in this way, I don't want one mayor. I can go for this here to run one mayor. Okay, boy. Upon each other, I watch our Nollywood movies, sponsored by the temple. Ngana for market evangelization through live story movies. Go to my YouTube channel, Ugochi tubelu movie productions. Okay, watch here na YouTube. Because echefuna, imetu aka na share button, but subscribe on our YouTube channel and click the bell so that when I post we came out. I will go on our other social media handles. Kina fly, but to aka na share button. Can do some weekend for the horse's mouth. And until you understand this my explanation very well and put them into practice, there is no way you will understand how things work in creation and be able to develop spiritually. Spiritual development is what you can achieve yourself. It's a feat you must achieve yourself. Obro, you're a spiritualist, we do it for you. Obro, you're a dibia or you're Eze-Ana, can do it for you. What they will do, the only thing your spiritualist can do for you is to intercede, is the work of a priest. Sorry. Is to intercede in your matter as a priest, plead on your behalf as a third party. You go in charge where you are, you're not forget. Ediga say, no matter that I couldn't a priest, you're in charge again. No, so, bro, your name intervene na your matter. In fact, your priest is like your attorney. When things are not moving well, or you engage the services of an attorney to help you to restore what you have lost. Bear this in mind. Then, but to develop that spiritual strength, you must be ready to develop it yourself. You must be ready to do the needful. Let me tell you one thing. As long as you are living in this world of matters, you are living in this gross material, believe in me, in this world, there is no way there is no way the mother
will stop being jealous of you. There is no way ndị mmadụ ga-esi kwụsị iwughe anya ọkụ. There is no way ndị mmadụ ga-esi kwụsị iwe na oke gị. There is no way ndị mmadụ ga-esi kwụsị disappoint gị. Because we are living in competitive world. Ihe ị na-achọ ndị na-achụ ya buru ibu. Adị agba aka achọ ihe na-ata alụ. Maka ihi na we are living in competitive world. Ị ga-akwụ n'ụkwụ gị na-abụ. Agwara m gị ihe ị kwesịrị ịma. That na ị nọ n'ụwa being nice to people. O nwere onye ịtabiri omejie does not mean na ndị mmadụ ama atabi ome nke gị. Does not mean na ị may face betrayal. Does not mean na ndị mmadụ ama achọ ka ha nara oke bụ oke gị. As long as we are in this world, people don't care. Mana ndị Igbo na-atụ ilu si na onye alachara ọnụ ya ụgụrụ alachara ya. So you must be prepared. Ị ga-adị ime wee gaba n'oke. Ị ghọtara ya? So this world we are living is survival of the fittest. Etu a ka o si wee dịrị bido na mbụrị. Ị ghọtara ya? Ka mmakwanụ ga-atụ. Ndị ma nkụzi mmadụ na-alaiki ihe ọmụmatụ. Yes, ihe nji ama atụ bụ ichefu ihe nkwidote ihe mma na-atụ. Let's use spermatozoa as an example. Do you know that when a man releases sperm in a woman's body, enwelu millions or thousands of those spermatozoa now struggle for survival? Then is the only survival of the fittest, the one that be able to swim so fast when we can where gafee ebe ọ ga-hatch the egg. Onye wa onye nke gbarụrụ ọsọ n'isi. Maka na ndị ụwa sịrị egwuregwu si na n'ọsọ ndị ahụ gbara ọsọ ndụ ha wee ruo n'isi n'ọha ka a ga-enye gị okpu mmeri. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ ka mmakwalụ ofu atụ. Jizọs ndị ụka ọbịa akọwala anyị na mgbe ọ nọ n'ụwa ya na ụmụnne ya nọ. Ụmụnne ya bụkwa ndị a o nyere aka n'ụzọ pụrụ iche. Ma ndị o nyere nri agụụ na-agụ ha. Mana mgbe Erọn na-ajụ ha, kere onye ụnụ chọrọ ka a hapụrụ ụnụ between ndị si eze ụnụ bụ Mesaya ụnụ ya na Barnabas. Ime ihe ha kwuru, ha sịrị leave Barnabas for us, crucify him. Or somebody who their Messiah. O nwere ebe o si mejọ ha, but ha prefer ka esi etinyere ha ekpere ma free ma crucify ya an innocent man. That's to show you the world we are living. So when you are an ofeke, if you do aka, see no one onye tabiri omejie, my brother, my sister, you are joking. You are greatest joker. You got that? One, for the fact na obi mmadụ juru n'ihe ọjọọ, ọ bụrụ taa ka obi dolo from the ancient time. Obi mmadụ juru n'anya ukwu na ekworo. Ị ga-eji akụkọ na akwụkwọ Genesis, Ken and Abel, ụmụnne na-abụ the same mama, the same papa. Mana Ken chụrụ aja, Abel chụrụ aja wee karịa nke Abel, nke Ken. Abel chụrụ aja karịa nke Ken. Kedu ihe Ken mere? Ken murdered him. Ị ghọtara ya? Ihe m na-achọ ịkọwalụ gị na o nwere ndị na-agba mbọ ka ha gba mbọ. Ha na-achọ ihe ha ga-eme ndụ gị. Ha ga-achọ ụzọ ha ga-esi kpọdo gị n'obe. Ebe ọ bụ na akọgoro nga akụkọ agba ochie, ebe nwanne bitere nwanne ya to the extent igbu ya. Kedu ozi maka onye mba, onye enwere ihe jikọ gị na ọ bụrụ the same mama, the same papa. Unu niile emitiri na America, unu niile emitiri na Abuja, unu niile emitiri na Port Harcourt, unu niile emitiri na Lagos. Kedu ka o si adị gị ka ọ ga na-protect interest gị 100%? Adị enwude agụ n'aka ọnya ka mmadụ ji bụrụ odogwu. Ihe enwe ike dịkwusoro oyibo si na a stitch in time saves 9, ọkwa eziokwu. So ị kwesịrị ide eke nkwụcha. Nkwụcha maka eji asị na nkwụcha abụrụ ụjọ. Andọ ike nkwụcha ka eji amadike. Ị ghọtara ya? So ime eche mgbe mmiri riere gị, i wee bigo kpọzie mewezie control measure. Mgbe ị na-emezi control, age control,
and damage control, you might not get it right. So ihe na-achịkọwala gị bụ negative energy bụ ihe ị ga-enweta site n'aka nwoke ma ọ bụ aka nwaanyị. Ọ bụrụ na ị bụ onye na-jump from one Peter to Paul to Ifeanyi to Johnson, ana m agwa gị kwụsị ya, maka na o nwere onye ga-abụ cross anaghị apart nke ga-ekpome na ọ bụrụ ụmụnne anyị ndị Nsụka, nke ga-ekpome my brother my sister. You don't need it. You know why? Akọwago m ihe gbasara how vibration works. Now every individual nwere vibration ọ na-radiate. Now the vibration among ka m esi kụziri gị ya, o nwere ndị nwere ihe akpọrọ primary colors and secondary colors. Ọkwa eziokwu, etu a ka individuals si radiate vibrations based on their inner disposition. That is it. Ihe dị n'ime ha. Now, o nwere onye gị na ya gara emekọ ihe, eji ama onye gị na ya nwere the same color, nwere ike na-ekwu ewetara red weta blue o wenye green, ifu na enwere harmony. Mana enwere onye ya bụ color ya ihe ọ na-aradiate na ihe gị nwa na-aradiate. Ọ bụrụ na ime isikọ ha ọnụ o produce ọgbarigbogharị. And that ọgbarigbogharị is a negative, produce negativity because it does not gel. A ga-enwerịrị harmony between two people before you people will be able to exchange radiation and there will be no negative reactions. Abụrụ nke m mesikọwa ya ka ịghọta ya. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na some of this problem ị na-agbagharị from pillar to post, from one dibia to one herbalist, from one herbalist to one pastor. I can tell you some of it bụ ihe ikotara onwe gị. Ndị Igbo na-atụ ilu si na onye ekotara ọgọdọ ya ekotara ya kwa eziokwu. Some of these things ị na-enweta bụ as a result of bad friends you keep. You must avoid keeping bad friends because they corrupt. Now, if you must keep some friendship, it must be somebody that shares the same value, the same vibration, and the same harmony with you in order to be productive. Avoid negative friends. Friends ọbụla na-etunye gị alo, those negativity abụrụ ihe with your passion. Believe in me, the person will destroy your future. I can tell you na ihe mmadụ na-eme onwe ya karịrị ihe a na-eme mmadụ. So ihe ị ga-eme ụmara ụdị ndị gị na ị na-ekip as friends. Anya gị saa. Ihe nwere ụdị ndị ị ga-ekip, they will lead you into doom. O nwere ndị ị ga na-eli eso, they will always lead you to the path that will destroy you into doom. So what am I advising you? Don't keep negative friends. If any of your friends they are not adding value to your spiritual development and physical maturity, avoid them with passion. For me, I have few friends. I'm an introvert. However, I prefer to use my time for my meditation and spiritual quiet. You understand? The quiet hour. Than wasting my time and energy in the beer parlor. Do you get? So if you really want to develop your spiritual power, you know the type of people you keep. If for anything you want to be a friend with anybody, any positive friend, that is any positive person, then you must ask questions. Only again, you have some things in common. I'm only na-achọ enyi nwoke ma ọ bụ enyi nwaanyị. Jụọ mmụọ gị na ha so ma onye a ọ bụ somebody ga-abụ a value ya bụ a plus to you. Then listen to your inner being. Ihe ọbụla agwara gị intuitively follow the direction. Now you choose what the right person. Ọ bụrụ na for relationship or for marriage, make sure you involve your spiritual guide to guide you to the right person. Gee ntị n'ime obi mara ihe ya intuition guide gị. Ma onye ọ bụ onye ga-ewulite mmụọ gị ma ọ bụ onye a ga-esi n'aka ya wee kwatuo gị. Imechaa nke ọzọ, onwe mgbe ọbụla gị na opposite sex mekọrọ,
ọ bụrụ nwaanyị na-anụ alụ legitimately, try ya ka ị were ihe eji asa ụchụ wee saa ụchụ, as in wee wuchie onwe gị, cleanse yourself up. Ihe ọgwụgwọ na onwere nke ọ bụla i nwere, ọ bụrụ ose ọjị tinye na mmiri ị ga-eji wee saa ha wee kwubie okwu, mana try ya ka ị na-get ya spiritual forces along before you engage yourself with any relationship that will lead to sex, any intimate relationship, so that ka ị ghara iji aka gị were agbara gụọ onwe gị. Nke a bụ ofu. Nke ọzọ, ị nwere ike ide use other spiritual cleansing stuff for minor ụchụ, mana alụ dịkwa n'ụzọ gị jee bụ alụ dịka nsi wee kwu yesterday. Then nke ọzọ m na-achọ ịkọwalụ gị bụ dịka we are living in a world of survival of the fittest. You must develop and activate that your inner power. If you have not matured to the level of building your own altar, I will advise you to have an altar that speaks for you. I keep saying it and I will keep saying it. You can even mature, develop your spiritual powers, and still have more altars that speak for you. And there are so many ways you can have altar that speaks for you. One, akuzigonongi how to install your own altar right in your house by yourself. As long as you have already started developing your inner power, also the nose of the south, can be clean. Koga boss made that installation. He name here about the anchor. You are trying to anchor your altar with existing powers that have been there from creation. Ndị study metaphysics ga-akọwala gị all these natural forces. Chukwu okike ekeke ike niile ndị dị n'elu, enwere ike dị n'elu, enwere ike dị n'ala, enwere ike dị na ikuku, anyanwụ na ọnwa, ihe niile a. Ndị ike niile a bụ ike na-ejere Chukwu na mmadụ ozi. Now, enwere ndị ike, enwere ike na-arụ ọrụ for the purest beings. Da bụ ndị mmụọ ọma. Ka ị na-agbago ka ị na-enwe encounter with the purest beings. Then nwee negative beings, ndị mmụọ ọjọọ. Mana whether you attract the good ones, the purest being, or the negative beings, the mmụọ ọjọọ, depends on how you live your life and how you activate and anchor your spiritual altar. Now, you must anchor your spiritual altar. All me here to a ụfọdụ ndị mmadụ aghọtara n'ọdịnala Igbo. Ọdịnala Igbo is not just n'inyere dibịa ego ma ọ na-enye spiritualist ego ma ọ bụ na perform one saraka or the other. No, ọ kwụsịrị ebe anwa. This is the foundational level. I can call it the elemental level. You understand it? What the Ndokobia, why I'm blaming them, and I will keep blaming them till tomorrow, is that they did not help our forefathers to go up. Instead, they bastardized everything. They took them thousands of years backward. Instead, what they did is to make them slaves to their own method of worship and their chi. And that method they introduced is not out of love. It's just to make sure that they keep enslaving them. It's not what they should have done. What they should have done is what they did to Chinese and the Indians by colonizing us without venturing into our spiritual and moral values. Instead, they should have tell our people that, look, you can develop more, higher for that elemental level. Now, all that secondary and primary level can my students now about that gradually. Yes, the basic ones and the elemental ones is lay foundation concerning your chi, your ndotu, your spiritual associates. Then have time for your spiritual exercise. That is the elementary stage. That is the primary stage. After the elementary stage of aligning with your chi and your exumes, the secondary stage, the primary stage is start
building and activating your inner power. From there, from that primary, enter secondary. From that secondary, you enter university, Mahadu. That time you enter Mahadum is when you have already matured as a matured human spirit. Mana, it does not stop there. Because you are still operating in the lower realm. Yes, you need to go further. Like ndị na-agba oge ọbụla a na-agba afa, oge ọbụla a na-agba afa, oge ọbụla a na-agba afa, ndị a ka bụ ndị ka nọ na primary level of ịkagba afa. O nwere level ị ga-eruo na spiritual level ka m na-agwa gị. You need ọzọ ị na-agba afa very often. During that your spiritual exercise, after ka ị mesịrị ya, ihe ọchị gị na mmụọ niile gị na ha so si ha kere ihe ha chọrọ ka ị mee. Or at this point in time ka ị ga-enye receive message. If you have not started receiving message, my dear, you are still at the elemental, at the elemental level. The Ndibuterai missionary, we should have tell our people that from this level you are now, you are doing the right thing. But spiritualize it. Specializing it is that by activating your inner forces, you should have time for your meditation. You understand? To activate that your inner you. So that even doing consultation, obi gara agbaziri gị afa. Obi gị gara agbaziri gị afa to the level na no nwere oge ị ga-eruo mmụọ gị na-asọ asị gị gekwara ibu ya chụọrọ ndị mmiri aja. Gekwara ibu ma ọ bụ jee mee chụọ aja tụọ ndị ichie aja. Gekwara ibu jee chụọ aja ihu ọma. Mmụọ gị na ha so ga na-aga erizi gị at this level na ọ bụrụ na ịgbagotago to this level. Ịghọtara ya? And the okwu gị ga-abụ yes or no. And by that developing your spiritual power to this level, I can tell you that so many things, your inner power and what you radiate will be of higher value. By so doing, you develop go onwe gị to level gbagotara nọ. So kedu ihe m na-ekwu in essence bụ na ọ bụrụ na ị kwesịrị mgbe anwe align chara ya chi and ya ezumezu odosigo ọrụ dị n'ụzọ gị na afa wise. Then you should not stop there. You get time for your meditation because those are the mini stuff, the stuff, the obanjagi stuff. You need to align, get aligned. He melo buni meludo with them. Then you take it up to a higher level. The higher level, can time you then when begin the haja, but it all can day. Or whatever Jesus now one day, Umazio was saying, I had the after zone. People he can trust and elect with. And the man will be dolo, you know, more Parizoka. Mark Hagafotagas, yes, need to go convince and have confidence in them. They will begin to open up who you are. Hey, we don't never the model, what to do and not what to do. And much egwagi na mgbe bidolo by the spiritual level. Now all more that guy is him. That's him. Menka. I want to get I bidolo this 14 days ritual. All more choose here. Oh, bossy. One Korobia, no Bodo Ibo for over 15 years. Where they back when they have the only son. And now not hard the bad. And no, I may have the Bodo Ibo. Man, I want to hear them well transform more on the beha. Now, me are the very sick. Makana yewe mahadi the sick process of makana yewe ego. No, makana no go for 15 years. My half bari aja. So obi na abawe. O we wacha me here too and we no get none of my spiritual exercise. We bring get this guy case to them. When I say kiri here we kime onye dey too and then they also kwa millions of them no kan odi ono do dey too na quarter dey ba kwa. We say mo bido aja na achiro onwe because here our personal devotion na emebudo onwe personal. We say aja na achiro onwe personal. Mo expand there ya ka ndị mmadụ nwee ike na-esonye na ya. Na site n'ụzọ dị etu a na-aga atụ ọtụtụ ndị mmadụ na-agbụ na ọtụtụ ndị mmadụ ga-enwere onwe ha na-aga enwe testimonies and miracles. Ịghọtara ya? Ọnya mere ji wee mere ndị mmadụ accommodate. Aka bidoro ihe a ọ bụ like a year plus now. About a year 6 months eji bido. Ịghọtara ya? So mana before then ana m emeburu ya onwe m. Mana ihe m na-achịkọwalụ gị bụ all during that spiritual exercise ka ị ga na-enweta vision
on what you must be doing in order to save lives. And by the time in there abogota spiritually, by the time and when the mama gonna check, by the time in abogota spiritually, other higher beings that will be willing to work with you in the spiritual realm. Minus that one, any dream an altar that speaks for you. If for any reason, maybe in abroad or maybe environmental factor or what, you must have spiritual altar that speaks for you. Imagine nkete ịbụzi n'ofeke iwe ofeke maka na onwere nke ma ịmara ihe a na-atụ ọka n'anya. You must have an altar that speaks for you. Identify with a reasonable altar. Let that altar abụrụ altar ehibere uche ọgwụ. Let that altar abụrụ altar wụ altar ihe ọjọọ ebe a na-eme ihe. Let that altar be altar stood in the name of the Most High, the creator of the whole universe. Let the beings be involved, be discharged day-to-day activities in that altar, be from the light regions. Etikwa n'aka na ndị ọbụla na-etinye aka n'ihe gbasara ọgwụ maka na ajọ ọgwụ dịrị onwe ya iche. The beings that works with the light region, they wagara onwe ya iche. But you must have an altar that is there. Altar ehibelu no wutu ofo na oku. Altar no na nwoke emewu na nwaanyị, nwaanyị emewu na nwoke. Ịghọtara ya maka ndụ gị. Every altar will be what they stand for. Let it not be that that altar is an evil altar. An evil altar. Altars for the light regions that you will identify with you. Ọbụrụ altar na-ewe mmadụ, ọbụrụ altar na-be very dubious. By the fruit you shall know them. Know where you get yourself involved. Example, in a village Bendage, identify with the Alosidi Bendage is an altar. Is any Kundegi identify with the Alosidi Kundegi is an altar. Then, other altars in where you can know of. In where you can identify with. And the ihe ọta ọbụla na-ana wee malụ alter the good na alter the bad. Alter ọbụla nwere negative influence, alter ọbụla nwere dubious thing and a demand, forget it. Ọ bụghị ana na ya bụ alter karị ana ọkụkọ ewu eburu efi, forget it. Nke ọbụla nwere funny distance they attached to it, forget it. Obi gị ihe batara iji ajụ m ka eme nke a ma ọ bụ nke a ma akpọchi ihe niile afa maka na anyị nwere time limit. Now gị nwa na onwe gị ọ bụrụ na ị develop ya inner power, you will know the truth. You will know somebody that stands for truth. Follow who know road. If you do a genuine altar, believe in me, okay ga ama efunata maka ị nwere an altar that will be speaking for you morning, afternoon and night. That altar will keep speaking for you. But here I mean them mad and them mad on adding them mad also. So them man like get rich quick. Every altar should not be built based on get rich quick. Oh, yeah, but them mad job by an job. Money is not cheap, it should not be the basic. Makana yo na na egwe wezigando. You must identify with altar that will be speaking for you. So that morning, afternoon, night, the altar will be there, radiating grace. Anchored, it must be an altar anchored in the vision of the light. So that cover an altar that radiates only purest vibrations than negative vibes. Even when it goes on, I bet again where they can lead to evil altars. Any altar that there planning on trying to hypnotize others is an evil altar. Any altar that has something funny. You understand what I'm saying? It's not okay, no, Eze-Ana kiss when there. But he had not check a while ago. Obrona, they have how to identify a genuine altar. Bidotata,
JMS spiritual exercise for 21 days. I can assure you, if you approach it with the open mind, you will be led to a responsible altar that will turn everything for good. Ka m kwụsị ebe a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ara bụ ndị niile nọ under the influence of my voice, ka ara bụ ndị niile na-ekpebi n'eziokwu na ezi asụsụ na ha chọrọ ijere Chukwu na mmadụ ozi. May they be guided to the path of truth. May they be guided to the light. May they be guided to the good altars that will stand and be speaking for them. Agwara m gị na enwere good and bad altar. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, may you be guided to the good altars so that your heart desires will be granted, so that you'll be protected from this world of wickedness, so that you'll be protected and nobody, be it man or woman, will never take what rightly belongs to you. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Ka m kwụsị ebe a, metụ aka na share button. It shall be well with you. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Thursday. Ya gazie. Ọfọ.